na mana m ejiri digital camera charger anata na ma ọ dị n'akpa m mana ọ nọdụ ebe ahụ beti ana na-agwa m na ma nọ na Lagos ka m tọwakọ na Dubai ke pin iji ebe a ọ USB ejiri m ọ dị na ya ọ bụ na na-awa ọjị nwata nwaanyị na-akwadobe ya ọ bụ na agbasapụ n'ọjị aka ọrụ ozugbo ka ịgbagote anyị onye butere mgbu a biko onye ụkọ biko tafele ka atọkọtara ọjị ọnụ nwata nwaanyị na-ekwadobe ọ ebe wụsara anụ ọjị a ka ịgbagote onye butere mgbu a biko ka a kwụsịrị chapịchapụ ka emere pichapịchapụ ọgwụ ndị esi esi odebe anyị ka tapụ na ọra anyị na-ekwu okwu ọchị anyị ebido n'onye mụ ụlọ o jeela onye mụ ụlọ o wepụ ọchị nna nwata nwaanyị wepụ ọchị